Enyimozu nke Let Odoziakụ Ngozi ka eji anamiru Okonkwo nke ụmụeze na ụmụdim Nnewi mokeke pụtakwara ohere maka ndị na-eso ụzọ Kraịst iji wee tụlee mmekọrịta dị n'etiti ha na Chineke dịka anya bụ nwaanyị nwụrụ ka ọ gbachara afọ 78 bụ onye mmadụ niile kwupụrụ na ọ bụ ezigbo mmadụ n'oge ọnọ ndụ. Onye nta akụkọ anyị bụ Ogochukwu Ọranụ gara mmemme enyimozu ahụ ma wetara anyị akụkọ ka o si wee gaa. N'okwuchukwu ya, Pastor Dozie Ekekwe nke Watchman Catholic Charismatic Renewal Movement Nnewi kọwara na Chineke kere mmadụ n'oyiyi nke ya, mana mmadụ bụzi nke legharịrị anya na ọmarịcha ọnọdụ Chineke debere ya wee kpafuo. Ọ kwara ndị mmadụ ka ha kwupụta njọ ha ka Chineke wee gbaghara ha. Pastor Ekekwe kọwara na ndụ ebighị bụ nke na-ebido n'ụwa wee kwuo na ha na-eli nwanne ha nwaanyị bụ onye otu ha bụ Oriaku Ngozi ka n'ihi na ha nwere nchekwube na ọ ga-etetakwa n'oge ikpeazụ. N'oge ọ na-agwa ndị ABS okwu, di nwaanyị nwụrụ anwụ bụ Chief Emma Okonkwo bụkwazi onye Knight of St. John International kọwara na nwunye ya bụ nnọọ onye na-aga aga nke gosiri na ihe ọbụla ọ nọ na ya adịghị ana azụ. O wee sị na ọ kasiri onwe ya obi n'ihi na Chineke nyere ha ụmụ ma ihe nke kpatara na ha bikwazi n'udo na ịhụnanya. Agbanwe m na anyị kere Chineke na o nyere anyị ụmụaka bụrụ ụmụaka ndị mmasị na ha nọ ife. Ụmụ ya dịka diọkpara ya Injinia Oscar Okonkwo, ada ya nwaanyị bụ Oriakụ Nchedo Igbanugo Chukwuemeka Okonkwo na Nkem Ọfọzọba kọwara nne ha ka onye na-efesi Chineke ike, onye na-agbaghara, onye na-ekpete ekpere wee kwee nkwa na ha ga-ana emepụta ihe ọ kụziri ha. Ụmụ ya ndị ọgọ ya nwoke na ndị nwunye nwa ya dịka Sir Elias Igbanugo, Maazị Chukwuemeka Ọfọzọba, Dr. Nonso Asozo, Injinia Theodora Okonkwo na Dr. Chioma Okonkwo kwupụtara nnọọ ezi ndụ nne ha biri na ụwa. Ndị bịagasịrị ebe anwa dịka Obi George Onyekaba, Reverend Father Francis Igbanugo na Injinia Chinedu Okoye tikwaziri ya bụ ezinụlọ aka n'obi. Oriakụ Ngozi Okonkwo na-eude egwu na bụkwazi onye nke enyiri na ngwurube di ya etu ndị ụka Watchman Catholic Charismatic Renewal Movement si wee tinye aka. Ụmụ ọkpụ ụmụdim Nnewi bụkwazi ndị gbara egwu n'oge anwa ebe ọtụtụ ndị mmadụ dị iche iche bịakwaziri mgbalụ. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.